Ọhaneze ndị Igbo ana m ekenekwu unu ọzọ na-asị na ọ adịla onye ọbụla na mma biko na o nwe okwu m kwuru wee na-asị na nwere dibịa nyere ndị bloggers time na blogger ọbụla ti vidiyo ya ti pichi ya ma ihe ya kwuo okwu na ọ ya akụ onye ahụ ọgwụ onye ahụ ekwetekwa na onwe ihe na-eme. So nwanne anyị nwoke bụ wepụta wee kwuchi anya bụ okwu wee na-asị ya na ọ chalenjiri anya kụọ ya na bụ ọgwụ maka na onye ọbụla mewe ihe dị mma etuo ya na ọ na-eme ihe dị mma mana imewe nke ọjọọ ndị mmadụ kwuo okwu na ya that does not warrant na ya akụ onye ahụ ọgwụ na-aghọta. So nwanne anyị nwoke anọ wee tie vidiyo wee sị na oke ebe isi na ya enye ndị mmadụ ọgwụ free na o nwere ọgwụ inwe ị na-enye free nna biko ka amala ihe na-eme nya bụ ihe ewee kọntaktị ya this man wee sị na ihe ọ na-ana dị ọgwụ 100,000 mana ịbịa na efele mgba wee shini na-enye ọgwụ free akwakwa unu fọ ka ndị asị achọ okwu akwakwa unu fọ ka ndị asị achọ okwu maka mgbe ebido na-asị bloggers asị ha ị na-aghọta akwakwa unu fọ ka ndị asị achọ okwu mmadụ ka ị bịa mepe ọnụ gị mmadụ nọkwala onwe ha ịgbanye kamera gị mee vidiyo megide vidiyo mechaa post with your own data si na ịchọ inyere ndị mmadụ aka ọgwụ 100 ndị mmadụ 100 ka ịchọ inyere aka for free ha bịa n'ihe enye ha ọgwụ ka ha je gbagba mbọ ya kwara same guy nọgolo India jegolo mba ofesi mee gbuo ngwongwo jechaa ya ma m nwetakwa na ọ nwetara si oke mana o ji ọnụ ya kwu na ojelu mba ofesi bụ ngwongwo kepụtazasị ka o nyere ndị mmadụ aka ha wesi ya oke ka ha je kọntaktị ya mgbe ha lụ di nwoke wesị ha na ọ na-anazi ọgwụ 100,000 sịkwa the other guy na time agaghị na ọ bịara n'oge nke ọ na ọ bịara n'oge ajụzi anyị gị na ọsị na ha ya eji wee go material eji wee lụọ ọrụ ele m esi mmadụ nna come let me give you something free ọzọkwa anya na ihe iji ejula dachi mbụrụ 2 million isi na ihe enye onye ahụ free nna I've done this ngwa wele nka onye awele nka ọ dịfụ na onyinye ekwensu si adị weta isi ya wele isi ene na ọgụnya na nwanne anyị nwoke abụ very good sensational analyzer nọ na Facebook unu no ihe ọ gwara ya at the end of the day ngwanụ achọrọ m ka nyere 100 people aka ọ bụrụ na ị na-atụ ọrụ mebi ị na-eme ibe ile akala mebi ị na-efopụtara ndị mmadụ ego gbasa na-ata ma ị nwere ego ịlụba ọrụ mmụọ ị nwere ego ịgwọ oke ite ma ị nwere ego ịgwọ ọka awele ọgwụgwọ awele achọrọ m ka nyere mmadụ 100 aka na otibe na-ekwu aka bụ nchọ ka nye bụ na ya akaba alụ bịa ya abịa n'obi m ọtọ bụ na ya abịa nwụlọ n'obi m ideelu m meseji ideelu m ibe na WhatsApp it's not something you pay me before I help you. I want to do this very thing na even web for onye abụ ọ bụ na onye abịa na-enwele ego ndị baya n'ezie n'ụdị screenshot anya ife ahụ nwoke maasị na ya na-eme enye ọgwụ free giveaway na ọgwụ ya wụ free gị bịa ka o nyere mmadụ 100 aka ideli ya meseji ọwọzi 100,000 ọ sịala gị asịsị gị na ya select go mmadụ 100 ọ chọrọ select na ndị ọzọ ya kwụwazi 100,000 mana this person bụ onye mesejiri just few minutes after o post that thing on Facebook. Kedu isi ka mmadụ 100 isi wee bịachazie just few minutes on Facebook. Ngwa I will show you the second screenshot ka iwe judge now ka iwe fụ na this guy da awụ ọ bịa na Facebook ọ sị gị na ọ na-eme ya for free ịba na inbox ọ wọrụzie 100,000. The other guy ọ gwa the other guy na ife member na ọ bịago late na onye mere oyi eju ebere 100,000 ruzie na nke onye nke a ọ gwazie na ọ bịago late ọ gwazie na ego eju ego material okwu ozi na ọ bịa late nke a okwu bịa the next day mana okwu na ọ bịa late to show you onye sị na ya na-eme ọgwụ giveaway ka edizi ka giveaways na 100,000 si wee buruzie ofu ihe gị bịa ka nye gị ihe free ị bịabazi weta 100,000 ka o si buruzie free akwa for anything free anything na woof gị bịa ka agbara gị free afa gị bịa ka emere gị free nke a gị bịa ka agwọrọ gị ọgwụ free anything free online even ma nke ji ego wee go self efe enyela ya foze nke free all this dibia wụ ha pụta na asị gị na gị bịa
ka emelụ gị ọgwụ free, ọ chọrọ ime giveaway, ọ chọrọ ime nke ọzọ, ọ chọrọ inyere mmadụ aka wite ọgwụ. Onye ma na onye lechabe ụmụ nwanne ya niile aka wite ọgwụ, onye ma na onye lechabe village ya niile aka, ọ pụtara na Facebook ọ na-achọ ndị ọya eji ọgwụ wee nyere aka. Well, this guy na-apụta na-ama churi online these few days, aghọtara na ọ chọrọ ịdị popular, mana o nwere mmenyere ya aka mee ya ka ọ dị popular, mana mmekwe ya nkwa na ọ dị that popular na ya na-analyze everything o mee online. Na-ya ka efuzie ndị ọ sị na ya na-emelu free giveaway ọgwụ mmadụ chọrọ ime gị free giveaway mana ya akwụ 100,000. Ezi ka o si wee bụrụzi free. Ọ pụta na Facebook ọ sị gị na free, n'inbox ọwụwa 100,000. Na this screenshot dị ebe a. Look at this screenshot. Ndị mmadụ na-abụọ jiri ka ha nalụ dị ọgwụ free. Eluzie n'inbox ọwụwa 100,000 mana aside ọ free. Inbox 100,000 eji arụ ọrụ, eji egote ife ọrụ. Makwa ngwa pụta aside si anyị na free. Gbaka ịgba osijela obodo Igbo bụ nnukwu ego bụ nneta bedika nnukwute mmụọ bịa egwulusi na-atụ ọla ọmala pụta atụ ọla ofeke otinye isi n'ọbịa ọbụlụ ka o ji adị nte na anụ ive dị n'ime ka egwulusi eke na eke egwulusi abụọ na abụọ enwere ive nna-ekwu ofeke na-akpa na be dibịa na-anwụrụ n'oge enwere ive nchimaka ya nwere ekwu okwu nwe n'ụbọchị tata. Ụfọdụ ụmụnne anyị agbapụta onye afọ bịa ọgba osiwo na dia village na a na-agba afa 30 naira, 50 naira, 100 naira, 500 asị wee gụọ n'ọbụ na iji gị nweta ka enwe gbalụ afa. N'anya ka ngwawa okwu, there is 80% possibility na that very Dibia gbalụ afa free or nalụ small amount of money wee gba afa like 500 naira, 50 naira wee gba afa. Na Dibia abụ ya slow at the end of the day. Ọ ya agwala wee eziokwu. Ife mmiri ba ife nwe nkwu bụ na onwe onye ọya abụọ bụ na onye avụ abịa na be dibịa agbasịala onye avụ afa, ọ bụrụ iwu bụ na ya alụla onye avụ ọlụ. N'ife onye avụ nidi ka o mee ka o nwedịla onye avụ na mma bụ jos ya na-abịa olu bịa ya wụọ ọjị na ijite. Mana dibịa avụ bụ na nalụ ezigbo ego wee gbaa afa mebi na ọ nalụ 50 naira, 100 naira. That very dibịa ya sịlịwa asị ka o nwee ike nwa nalụ ego lụọ ọlụ ya bụ ife m na-agwawo. Maka na mụ na ụmụ na onwere ibe 50 naira ya egotenwu, nwere okwu ibe 100 naira ya egotenwu. Ife avụ bụ ife eji alata unu. Mebi ọ bụkwa olu na ife avụ onye avụ ya asị ka ọ lụkwa olu n'ọlụ avụ na onye avụ enwere okwu datụ pawa ịlụ dị ọlụ. Ụfọdụ ya asịwa ọ bụ na dibịa malụ na onye dibịa mala ama na onye avụ na-enyela ọra na eze aka na onye avụ a na-apụtara izite commercialize it ọ bụ gịnị oyibo adịlọkwana m mma n'ọnụ mata na ejewe ụmụ obodo oyibo. Mana anya ka ngwa ndị avụ na-ekwu dịka okwu avụ ịmụkwa na ekele ọlụ eke ọ bụ iche na ya arata biznes avụ ị na-emeratakwu dibịa mụkwa na dibịa dị avụ ụdị nwa nnọ ive mụkwa na o nwere sometimes mma anọ 2 months a n'ime eburo nwa mụkwa ive dị na nsọ dibịa mụkwa na onwekwa ụdị ọgwụ ya abụọ bụ na-achọ m isi ya kịta nwa njili maka ọgwụ avụ m chọrọ isi elu mme eburo nwa for the whole of the month ka ọgwụ avụ nwee meal. You think dibịa is child's play? Ọ bụ iche n'ime dibịa bụ ime ive eze mmụọ na village iji dokwa alụsị ọ na afode and go back to your house. Iche na dibịa dị easy, especially dibịa na-agwọ ọgwụ. Iche na na-egwu egwu. Ọ bụrụ na ọ dị easy bịa ka nsa awụ ọgwụ ka imebe dibịa bịa ka nsa awụ ọgwụ mmenye wọsanabụ ka nye wọsanabụ bụ ewe alụsị ya eji mee dibịa ka imebe dibịa. Ọ bụrụ na ị gbara ọsọ within 1 month ka mmalite akpatala ya ịmụkwa na ọgwụ na-esi isi. Back to even na-ekwu bụ onye ọbụla apụtalụsị gị bịa ka ya gbalụ afa free. Don't listen to such person. Free things in spirituality is a sin. Mụ nwa na-agwa wive nwe n'ụbọchị tata ji amala echi. Mgbe gboo na ya bụ ọ bụrụ na ịchọba ijebe dibịa mgbe gboo oge ọ bụ na ego adịlọ ọ bụrụ na ịchọba ijebe dibịa ibulu ji avụ ịlụtala n'ubi bujelu dibịa avụ ji o nwee lụọ ọlụ avụ ịchọ wetara ka o ji ara. Nothing is given freely. Nothing is given freely. Mụ nwa bebe dike ehuli ya enwere ive nji maka ya nwee kwuo maka na onwe ive ndị mmadụ na-adị ekwu na nke ikpeazụ nwa n'anya sọsa nwaanyị na-esu ogili ya mali ji nwela ya mpe anụ ji eze ali enu evela anụ avụ ji eze ali enu ya mali osi n'eni na osi na-atọ ụtọ ebe onye bi ka onye avụ na-awachi bụrụ ka o ji adị. Ekele ọlụ eke ya aratara ịzụ avịa rata ime dibịa ya aralile ofu
ụdị avụ ka o ji adị. Ọ na-abụ ọ bụrụ na olu oke oji elu achọghị onye menwuli ive. Ụfọdụ ya agwa ụnọ dibia old age dibia na onye avụ bibe amala ife niile n'anya ka ngwa do forget that stupid people do grow old. I'm not saying that every old dibia is not active. Mana enwe too many dibia ndị ọ bụ na alụsịfa ji eme dibia anawo. Onwe ndị abụ onye avụ pụta na Facebook or say we follow those dibias that have money, that are the people that have power. I set up a challenge. And we're challenging settle up. Go back to my previous post, the one I made early this week. None of them have ever accepted that challenge. Which an ogu brunonia wele gorian nebonia von and wog. Nanya can go woku. Yokulus apale kudodi, apalesia conanse. Set up unka of noble venjimakiabia. Manananya, Intina Nuva di Nima. Kanona Bobona Socateleza and Blue Catanisi were Zagu. Operanda Vunwele Gorian neck and Wogu. Many of them, Dibia Zena Vunwele Gorian. Many of them now, Alosivani ye medibia, and that's where Balosia Visibia. I can even saw Dibia the reason. And while losing whether I bemu where I bone or bone and trade Yalosia Vunwe Wogu. Masola Losia Vonso for complete or Izu Igbo. About this 7 days Izu. No, this Izu Enwel in Igbo, which is 4 days. Izu Enwel in Igbo. Masola Losia Vonso for complete Izu Nato. Tupun when wala Losia Vunwe Lolo Wegazi. Mwa hivi neku. Ichana dibia dizi. Onye ọbụla Jezulike na ekele ọlụ eke. Maka ndị ọveke ndị avụ na-agbapụtara ma comment section na na-asị na all dibias are scam, there's nothing like ọgwụ. Mbọsị mma akwụwa ọgwụ nwere onye ya azọ. Within that Zion you want to go, you think Zion will save you. Mmụọ nwa na-emele okwu ivesi ụka. Mụkwa ndị ụkọ nne agwụla ọgwụ. Mụkwa many dibias na-enye ọgwụ. Mụkwa many pastors na-enye ọgwụ. Mbọsị ihe ekote m n'ịma achọla okwu dị nwe na-avụ ma n'ịma achọla okwu mana ọ bụ na ikote m etagbu onwe wu na-avụ mụ gwulie isi na egwu a na-atụlọ nwelu my picture ọ bụ na isi na ebu blogger or maybe you are somebody na egwu a na-atụlọ na ọgwụ na-emeri ile nwelu my picture tie na your timeline ka ị comment ya nonsense. Take my picture, my video and talk nonsense with it ka m gosi unu ike dị. Abụ na abịalụ m tie wu ndakpo ka ịmalụ na ọ bụla mmụọ nwa bụ berike mmeti wu ndakpo ya alarụla anyasị mụ gwara ya alarụla anyasị mma ya sa ibe niile ị na-eme biznes niile ọ bụ na ị na-eme iji enwelile ego iji eli nri mma ya sa everything yọba nri mụkwa onye na-agwa okwu mụkwa onye bụ berike ọ bụ na a na-agbapụta na Facebook mmadụ a na-amala ọgbụ ya data is cheap, protecting yourself might not be cheap. Mụ kwulie jee agbụ ya n'afọ na nwere ibe anyị na-eme.